Osre yo, ubo yo, ada yo, gari kwa nwe. Onyenze mbuze agụla egwuregwu nze akụrụ ụlọ nna egwu anyị na-asị gị nnọọ na obere ajụjụ anyị na anyị chọrọ inwe n'obodo ụtụtụ a ma ọ gbasara anyị nọ be gị anyị nọ na be gị wee na-achọ ka anyị mata otu ihe ma ọ bụ abụọ gbasara ihe ijiri kpọrọ gị popu taa biko na-egbughị oge kọwara ya onye bụ Afọ m bụ abụ onye chiri echichi, afọ ọzọ m bụ akụrụ ụlọ. Afọ m bụ akụrụ ụlọ Obilias Ugochukwu agụrụ egwu egwu fọs wan n'ụmụ ekwerugide. Onyenze Onyenze birikwa Onyenze anyị na-asị gị ya gaziere gị. Ihe anyị chọrọ ime bụ anyị bịara nwere ihe ijiri kpoku Ebelerili Ebụọ taa ka ha bịa lee ihe iji kpoku Ebelerili Ebụọ. Asa ihe ọkọ ji mmiri achọrọ ya ka si Amerịka wee bata ruo mgbidi ọ bụ anyị na-agba owu 31st aka njizie mgbidi ndị agụrụ igbo rie na mgbidi ka ha bịa ka marakwanụ onye mbụ amarakwanụ. Dịka agụ na-egbu egwu elee mmasị gị iji sị na ị ga-abarịrị n'omenala mana ndị isi ikwu na isi mba Amerịka wee bata abịa na ndị ọcha amaghị amakabada omenala mana olee ihe bụ mmasị gị iji sị na ị chọrọ ịbụ onye omenala na-akwado omenala na-eri omenala na-aṅụ ya aṅụ na-ata ya ata? Ihe oge kwe m oge mmasị m bụrụ abụ ya pụrụ ije bụkwa ndị ọcha si eme eke ha na-amụekwa omenala ha so mgbe ndị ekenye asị na kere ya efu ka ịgbagozi okwu owu ala agba ihe ọbụla obodo aka ọ dị mmadụ na-atọtọrọ m ajụọ onye njirisi ya ebido onye njirisi ya ebido asị na ihe nna m anọ ya ka ndịbe eme na-esi ike. Ọ dị ma ihe ọzọ anyị chọrọ ịmata bụ ebe ọ bụla ị nwere mmasị maka ya kedụkwanụ ka isi na-akwado maka ya bụ Igbo mkpado ya ga-ekwu ego ọ bụ ibere ahụ ga-afụ n'afọ nwoke afọ ogologo iri akwa ya akwado m akwado ọ dịkwapụ ihe ga-eji eme ya mechie anya ọdị ọ bụ riri ọṅụ ka anyị na-eme. Nke ọzọ bụ na ka anyị na-aṅụrị ọṅụ maka na enyela ụnụ obodo nke 12 na mgbidi bụ ihe enweghị ndị megoro ya na ọchịchị kansụl West mana ama m agwa ụnụ wee nweta ya bụ obodo nke 12 na mgbidi. Kee ka obi dị gị kedụkwanụ ka ọ bụ na enwe ka esi poku na mgbidi ugbu a isi ihe ya achọghị ọ bụ ka ọ bụ mgbe mbụ ụmụ ekwere ala ihe igbe ndị ahịa ego ije gbaba ọsọ anyị enwere n'ọnwa so mgbe ọbụla kpokwu ụmụ ekwe ndị nụ na asụkwuru ugwu eze ugwu mgbe dị ya ha omenala anyị na-ekele gị mana tupu The Friday ile ya owu maka na otu onye ya si na ewude ya na nwaanyị mana ya n'ọzọ m n'okwu tupu ya akọ ka ị gbapụjewe ebe ọzọ o nwere ndụmọdụ ị ga-eji ya gbasara ịkwụ ọbịa maka owu a wee nye ma ndị mgbidi ma ndị mba ndị niile ga-abịa ma ọ bụ ndị Igbo niile nwere ndụmọdụ ị ga-enye? owu bụ ihe obiọma ọ bụ ihe na-ewukata mmadụ ọ bụ ihe na-adọsa adọsa ya ka ndị anyị onye ọbụla ndụmọdụ si onye jikwara oke ọfa abịa ọ bụ ihe obiọma ọ bụ ihe ya ataka mmekarị anyị ka nwere eke emekarịla ya nwụ ya ndị mmụọ obiọma ihe anya ọbụla na ndụ mmiri ndụ azụ si agaziri gị Onyenze nyekwanụ owu gbọ yi owu o siri yi owu ada yi owu ka anyị kwado Onyenze akụrụ ụlọ ọla ka nụ tata University go I know here live Osmaton Media go I know here live all tata 29th of May 2024 Adapa apadi o adagi o iye o no be say you yi no
na-ekwu nnọọ. Anyị chọrọ ịmata onye Igbo. Okay. Aha m bụ Martin Onoma. I'm from Ozino, Mbudi. Ihe dị n'Owu dị anyị n'ọba. Maka na nna anyị bidoro Owu. And we came on this planet Earth. Na-emekwa ya dịka otu o si elegide obodo. O si na mmiri bịa. Owu si na mmiri. The year our grandfather who brought it died in 1919, and he brought this Owu far back. When you trace it, it's almost 100 and something years ago. So we have been practicing it as our culture and equally our tradition, because any ruler who wants peace in his community, who wants peace in his domain, must follow the rules and regulations of Owu in order to get peace. So are you telling us that actually the origin of Owu is to make peace where there have been war or other Owu is used to make peace, but the origin comes from Mpesi. In Oguta local government. Oguta local government. It's been a long time, and our forefathers who brought it kept all the rules to make it what it should be till today. So for being here, we are here for Umuekpe. Umuekpe Brule Owu from us, and it's part of Mbudi now. And Umuekpe is the 12th village in Mbudi. So we are here today to work with them to make sure that all the traditions are performed. I want to tell you, the man in charge is a real traditionalist. He has been able to fulfill all it takes to get Owu tradition in his domain. The person of Akurulo. Yes. Manu, we call it Iti Manu. Once Owu comes in, the deity that is responsible for Owu will not come in. It's a python. I don't need to expose it so much, but it's a python that has 2 heads. It will come in. Once it comes in, the whole family, there will be peace, and everybody will know. But if you violate that peace, you are going to pay dearly for it. You're going to pay a fine of 1 goat. So it has been there, and it has been established before we are born. That is all for you. Thank you. We wanted to know, are there days or are there months or how that this Owu issue, when does it come into existence? It comes into existence May. Every May. Every May. We have the Owu calendar, which is a traditional calendar that involves a Eke Ori Afọ. So when you look at the calendar, you will see the dates and so on. So it has already been established, and we know about it. This Udo, can you explain what Ude? Ude. Yes. Ude is Amachi. Ude bụ mgbe ndị nwụrụ anwụ bureje achọ disturbance. For example, if you go to farm on Ude, you will die because they are already there. That is, if you doubt it, ask questions. A lot of people have died because they didn't observe it. But if you obey, you will not die. And it's not meant to kill. It's just to give Caesar what belongs to Caesar. Onye okwu ekwu ka ọ na-eme tata bụ the 29th of May 2024. Anyị nọ na nke onye nze Akurulo Ugochukwu Obidaso, onye isi Owu, onye bụ isi Owu ndị Umuekpe Ọlakaka nọ tata. Ọ ga-agba Owu on the 31st, that is nwanne Shila bịa. Ọ sị ka ya kpọọ kọsịa ndị isi Owu niile nọ na mgbidi, the 12th ndị isi Owu nọ na mgbidi. Ọ sị ka ya kpọkọta tata ka ha bịala nke ya, ka ha rie, ka ha ṅụọ. O mee ya ka o si eme Owu na mgbidi ebe anyị nọ tata. Ele ya afọ na mgbidi bịara n'isi ndị isi Owu mgbidi.
be alive. And the album, the first one, Ancient Kingdom. The pioneer. Okay, about the children, the son no. I don't guess I have a I told you, and let him out for him. I get you with an to me. I'm boy, to my teaching. Is there a corona? Obedience. I don't know. Madam. So here I don't need me about pure introduction. Me. taa ihe ọ kpọrọ okwu bụ ndị isi owu niile nọ na mgbidi ka mmadụ ghara isi amanụ mee onye ọbụla amara na so ihe anyị nọ n'ime ya taa bụ anyị ṅarịcha orue nwanne echi anyị niile kwa abịabịa soro ya were mee gịnị celebrate owu mgbidi ọnụ na abụ m onye na-represent onye isi owu ụzọ n'ọnụ nze ndị emeze banad ọnụ na I be so when I'm with you. And I did put the one call out by the grace of God. For men are like I did. No. I'm not going to go easily. I'm going to charge on the network. Because I'm going to go with you. I'm going to go with you. No more, man. I'm Emmanuel Madabu Chuku Madek. You know. What's the you? Upon the Abmoy, young Corobia Tabla, the by the Buru, Yapureshi, Kelem upon the Shimmy and Mother, Open the Luabis, you, Nini Land wherever Mudi, the Beleri Lotu, the Beleri Bo, Baby Boyan. Eshina. I am not well over Kala. You can own the buy a clad. You and Chief Augustine, who's almost does it. I believe we will be 6 of him or Hambudi. No, really, boy, you, what's you, Obo, you, it you, Apple, you, Ada, you, I depend, I had the bun, I had the bun, I had the bun.
Abia Kadike. Abu Adam Bisigo Bisi Obiwuru. Bo Agune Gweru. Obum Baru last year. So Abu I was one of their Debutiala Ozoromu. La Yeru Yabdi, Yeru Gabidosa. Egotago, Uru Rogia, Obudosa, Uripa, Butia of my island Ozoroma, Daddy, Utua. Tano no be aba ya da ko ya chichire la so be banzo zuru mo na obude go lo bo wan dai ko de budu mu press sia gabali ho na yen iye ko no ada yi o ade kwa ni we obimbo agulu egbu egu akunrulo bi de asu go chuku ya agulu egbu egu one of mo ekwem gudi first one Pioneer. the first one aka zo iye kwa no The pioneer. How about you? Ada you? Ite you? Kaide pan. Omo abunu bo butro. Oh, you know reje. Ora bura agala ora lo bodo. So omo abubo itro de la abake. Bo wa ilile. O wa la bara wo bi angre. Na fa ha de na. Ndi so wile nchora to anu aile na yo eri ade. Iye kwa no. Try do ya. Agule egbu jere. There is in there is you wuli la. Agule egbu Agule egbu Agule egbu Agule egbu Agule egbu Agule egbu aye kelele gị no. Olo bigi ka no tata. Oru West go I no here live because Madam Media go I no here live. Agule egbu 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 iye kwa no agule egbu afutala ndi o ta ama ya ji nda we la kwadobe abo nye ne media di me siali maka ji mwai aneu ega te mwai dia di Ke bi ho wetara maka ndenge isu eno na mgbidi and obo mena onye buto o men di show dey invite so you all let that the bravo of the job so we appreciate him and I yes one hour more on the 31st did you play na hill na me masara kwa no ele ndi so wulile ala to da gidi di bo especially music one night si ụzọ dị anya were lọta na-akwalite ka ọ chọọ mgbidi ọlọgada chie ọzọ bụrụ onye nsị ọbịa na-emecho ọlọkwala ha ke ya butere kọmuniti ya chikere eke nna kere ya na ọnụ ile projekti ya
okporo ụzọ na-erubere isi ojije ise ọ ga-agba owu ya gbaka ọgbaka ya onye na-esote ya mekpa nge ihe a na-aga aga ndụ anyị niile na nga ise ụja na-elegide anyị anyị enwere ọtụtụ okwu ihe anyị na-arụ Chineke n'ọbụ mkpọ wedasị wee kọchapụta ya sị mma kọchapụrụ anyị nwanne echi na ka abịa nga abịa gori ya gori ya n'aha Jizọs onye ọbụla amara na nga so ụzọrọ ma ya werele ụmụ ọkpara ụmụ ehi so ọ fọrọ ụmụ agụmanụ ga ụmụ agụmanụ ọja adịrị ha na-abịa anụ dị ebe ọkwụ ụdọ na-abụ ọjị ụmụ ọjị ọkwụ ụdọ and ọjị ụmụ agụma ọjị na-atọ aka akpakwala ya ha jere chakwa bịa ha ihe na owu akwa anyị na ya nke a bụ agụ na-egbu ewu ụmụ agụma ọ juru ụlọ jikwala owu biko owu ke anyị ji ala agwa ndị obodo ọzọ na-abụghị mgbidi abịa hụrụ ihe anyị na-abịa na mgbidi a na anyị hụrụ ndị gbagotara na ihe na omenala jikwala owu nke bụ onye isi owu mgbidi ya nọrọ mgbidi ya nọrọ anyị dịkwa ugbele na-ewere ọka ha na ya ime ọha na-achịrịkwa ha siri buru owu ihite jikwala owu onye wetara nke Chineke akwụ achị gị ahụ yikwala owu mgbe mba ezi ala were ezi ala ụmụ agụma ụmụ agụma ụmụ ekwere ebere ndị Igbo ya nọ owu ọ sịrị ya owu ụgbọ ya Hello, Mod.
Nke bụ o siri ndede oyiwele ogwu tata. Otu a ka o si eme ya. This morning. Say that tomorrow, yeah, so